living Nnonye Soludo's mantra maka oge ọbụla ihe ọbụla ikwu na ihe ọnị na ka nwunye gọvanọ anyị na-ekwu healthy living ibi ndụ arụ isi ike ọnyanwa bụ ihe ọ na-ekwu kwa mgbe yanwa ka anyị ga-etinye ọnụ ya n'ụbọchị taata. Kedu ihe kpatara o ji weburu oge ọbụla na-ekwu ihe gbasara ezi ọnọdụ ahụike, okwuo maka adịmọcha, okwuo maka ihe a na-eri, okwuo maka exercise egwuregwu ga na-eme ka ahụ na-adị gara gara, okwuo maka inye ụmụaka ezigbote nne. Kedu ife kpatara ya? Mgbe na-asị na nke taata Chinyere ọ dị akakwa gị mma n'ọnụ ihe gbasara akamụ anụnwa healthy living pap nwunye gọvanọ sị ka a na-enye ụmụazị. Kedu ife ịmala gbasara ya? Before nga n'iru o nwekwara egwu m aka agụ. Yes, ịkwadoro nwunye gọvanọ o nwere egwu m aka agụ maka na nya bụ in short Anambra steeti nwere nne n'eziokwu. O nwere egwu m aka agụ no ị ga na-ekwekweli m ekwelu. Onwe ihe ọzọ na ebe eme ihe nchọ ka ị na-ekweli m bụ Nneọma. Okay, ị na-agụ na-ekwe Nneọma. Ngwa na anyị apụọ nwere ihe ọzọ bụ na m esotiwe egwu ebido m ya taa. Nnonye Soludo ala na-azụ nwa mama obiọma. Nneọma. Nnonye Soludo apata na-eku nwa mama obiọma. Nneọma. Mmiri egwuregwu Nnonye Soludo mama obiọma. Nneọma. Mmiri egwuregwu Nnonye Soludo mama obiọma. Nneọma mama Anambra. Nneọma mama obiọma. Nneọma narishane Nneọma mama Anambra. Nneọma egwu nke arịkwa ka ya wasị ọ bụ ka nwunye gọvanọ nke ọzọ gị baa studios bụ ka ije tipụta ya maka na ya bụ egwu o make sense. Ọ dị mma. So this healthy living pap akamụ maka izikwalite ezigbote ọnọdụ ahụike ụmụaka emere ka anyị mata na a na-ekesi ya na ebe dịgasị iche iche na-asị ka ịtụnyetụrụ anyị obere azụ gbasara akamụ healthy living pap a. Nke mbụ bụ na o nwere ihe ọ bụ na-ekwu maka nwunye Soludo wasị. O nwere ihe metụtara m nji wee egwu a si na nne nwere obiọma ka ọnwụ. Yes, ọ na-eketela anya etu ezinụlọ ya si dị maka Anambra steeti wee ezinụlọ. Yes, Soludo na nwunye family. O wee bụ na nne Anambra bụ Nnonye Soludo na anya lụrụ ya na o si na anya achọzi ọ bụ na agbakọcha asị na abịa n'ime Anambra steeti na a ga na-enweta ụmụaka na-eli mpeli. O wee nesi anya wee welu anya na wee kwado ihe akpọ this healthy living pap bụ akamụ nwunye Soludo. Ị na-anụ? O nwere ebumnuche o ji wee mee nye. Ebumnuche o ji na-ewu abịa n'ọtụtụ ezinụlọ taa n'ebe ụmụaka nọ maka ụmụaka ka emeli ya bụ ihe. Ọtụtụ ezinụlọ a na-enwetere mpeli n'ebe ihe a na-eli n'ọnụ ma gịnị nọ. Ọtụtụ ndị mmadụ anara enwetezuche ohere iji kwado nri etu ọ ga-esi wee dị nwatakịrị mma narị ka o wee nweta all the nutrients ọ chọrọ n'ahụ bụ ihe na-enye the immune systems niile aka mmadụ wee na-eme gịnị na-eto ọfụma. Nwunye gọvanọ wee bịa n'anya wee fụ ụmụ ajọ ọya dị iche iche nke ihe ritere n'ọnụ na-eweta n'ọtụtụ ezinụlọ n'ebe ụmụaka nọ. Wee bido wee tụnebe kedu ihe m ga-eme ezinụlọ m, kedu ihe m ga-eme ụmụaka m, kedu etu si ga-eme ka m wee gbochie ụmụ mpempe na nyanya ọya dị iche iche. O wee n'elu anya na dịka nne wee si ka nya jebekene n'ibe dis akamụ dị ka nya weli ngwa ọhịa Chineke kele eke zuru oke na-enyere ndụ mmadụ aka ịfụ na mmadụ ga-eto ọfụma, nwatakịrị na-elie ọ na-enwetazi ihe niile o kwesịrị inweta wee nwee ike otito ọ na-eto wee na-aganye n'anya ya. Chụọ ya ụmụ pilipili ọya mgbe ụfọdụ oke malaria oke nke bụ emekatakwa ụkwachi ọka abịa ọ bụrụ eliri ihe kwesịrị ka elie. Ndị be anyị eji ezin vegetable akpọrọ ihe olili today. Ọjị mmanụ emecherekwa ya esu egba ihe anya nnu iwe olili ada. Echefuzie na enwere ike weta nwa obele ji were akwụkwọ nri kwọjuo onye ọ ka esi eme na mgbe ụwa dị mmadụ ilisie nye. Ọ kpọrọ ihe ka mama Anambra na-echere anya
wee sị ka ya kachika na ụmụaka yọng ka ya nelu anya n'ebe ụmụaka a na-amụ kịta anọ o wee mee ihe gbasara akamụ a wee weji akamụ a ya na-ekwu na dị na all the primary health cares niile enwe na Anambra State. Yes. A na-akwụ ụgwọ wele wete ka onye lụọ wele. Anara akwụte tenkobo. Ndị egosi na ofe ọsị. Ibe akwụrụ ụgwọ akwụkwọ ka ya akwụzi ụgwọ akamụ ka ya akwụ. All free of charge. Yeah. So Nnonye Soludo ebumnuche o ji mie anyị na yo Chineke na Chukwu ga-etinye aka ka ọ galie ya n'isi ka ụmụ mpịampịa ọya makwa chi ọkọ anakọta ife nwatakịrị ofu ụkwụ ya zaa afọ ya ekekpulu isi nke ọzọ emetu ọ bụla enwetara vitamins na-edozi arụ. Yes, Nnonye Soludo wee webetie site na healthy living ọ na-eme healthy living pap. Yes. akamụ na-edozi arụ because nwe onye nọ na-ajụ wee sị na healthy living pap a bụ maka ụmụaka arụ na onye anyị presenti nwatakịrị anwa afọ na ọ dị malnourished ya na arụ adịchara ya because onwe nọ na-ajụ m na-asị m nwatakịrị ọbụla na ya je na health center na-ene anya ka onye asị ha nye aka maka nwe mana nwa okwu na arụ abụrụ nwa ahụ dị jinjim so wee bido wee jụwa ofu onye mmalụ wee sị m mba n'aka m ahụ maka ụmụaka nwegoro ka arụ si wee defe ụmụaka dị eri ezigbo nri especially ụmụaka sicha na mmago onwe ụdị ezinụlọ na onwe ka ụbọchị ya esi wee dị ọbụna achụtazuru egotezuru wee ịma na oje ha na health center ọ bụrụ na nwa gị nwere ka ahụ si wee dịchi ya na ahụ ya anya ọgbazuchere ka ị kwesị ịnara anya ọya dị duru ojebe health center iro present nye they will give you your healthy living pap free of charge ị gaghị akwụ ụgwọ ọbụla daalụ mana o nwere ihe dịgasị iche iche nwunye gọvanọ kpọrọ aha dị na akamụ amamichetere ihe ndị ahụ chinyere iji gosi na ọnwa anyị anya lụrụ ana ọ na ịga ya fụ na ọka ruo ezigbo nri ma ọ bụrụ na ịkpachafụli anya mee ọka ọfụma o wee na kedu ihe ya ga-eji wee mee ọka ahụ ka o wee nye ihe ahụ achọrọ maka na starch ahụ agara emechi ihe ahụ achọrọ o wee combine ya with groundnut and the soya bean. Wow. All you have the 3 items do na this healthy living pap. Okay. Akpachapụla anya wee mee ya maka ọdịmma ụmụaka. Yes. Akwụzi maka ebe wee bi ha. Ezi maka nwa gị arụ dị nwa gị arụ gbasie nwa gị ike gị nwa na oge ne onwe ka isi ene nwatakịrị anya ine onwe nwa si na ya na-echelu ofu nwatakịrị ya si he na onye na-eche ụdị nwa na okulu mere nwa afọ ejue. Mana eziokwu. Onwe gị si ya edozicha nwa gị na-enye ezigbote healthy living pap. Ọnwụsịa ya bido dobe ara ndị nke ka nke bụ na ka ị na-enye ya akamụ ka ị ga na-eritekwa ya na health center ha ga na-enye gị date na-enye gị appointment ị na-eritekwa ya na monitor progress ọ na-enwe ka ọ na-aṅụ that healthy living pap ọ bụrụ na enye ha anaghị ofu ugboro akwụsị a ga-enyegide gị ya o wee ruo mgbe afọ na ahụ nwa nwa adịgo otu o kwesịrị ede cheta na free of charge maka onwe onye na-abaghị ego esi ya mba na ị nụrụ ya na ABS radio no fee or say free of charge maka nwekwa ụmụenwe ndị eji ewetụba mgbele ndị ọ na health center sọsọ na health center ka a na-ekesi onwe ka isi wee fụbịa na shops ebe a na-ele ọgwụ ma ebe a na-ele ihe dị aga ime ka anyị malụ ka o si wee zọrọ wee zọba n'ebe a ma ogo ndị gbawara ihe nwunye gọvanọ na-eme mgbe okporo oke ka anyị tụgharịkwa ọkpa egwu chinyere mmanụ healthy living ka anyị na-ediscuss ihe gbasara ezigbote ọnọdụ obibi ndụ ihe gbasara nri eji wee malụ ndị be anyị nwunye gọvanọ rụtụkwara aka n'ebe ọ dị ukwu ọ sị unu anazi maka ịma na ile enye anya ka o si wee machaa mma isi na ọ nwere ike ọ bụ sọ akwa eghere eghe na mil ọkụkọ ọ na-aṅụ na noodles ha nwee na-asị ka njọ gị ihe gbasara nri anụnwa bụ nri bikos nwunye gọvanọ bịa kụzie ma akede mgba ha ma ịkwụ ọka wee mee nke nwa ma akwụkwọ nri si onye ọ na-akọ healthy living garden ya ugbo azụ na onye ọ na-nwe ihe ọkọchanyere azụ na ịgbaje ama mgbe anyị na-eto ọ dịchacha n'ebe niile ezinụlọ niile ịchọ ịbata achọ isi ihe gbafee n'azụ ụlọ na kpachata akwụkwọ nri wee welie wee gwakọta ezigbote ife olili nwee na-asị kedu ife iche gbasara mma nwunye gọvanọ na ihe gbasara ihe a na-eli ị na-eli nne ndị be anyị ọkwanye ka ezinne anyị na-eti mkpu na-ekwuse ọ sị ka anyị na-achịye enyi na nni ndị be anyị amaka o nwere ihe gavelu nni ndị be anyị kedu ihe a na-akpọ nni ndị be anyị a obere oge kịta udu mmiri abịa akịdị a na-ezo gidigidi ọ ka na-ekwo kotokoto ndị Igbo nwere nni so o nwere mgbe m pere mpe mma papa m onye mgbakwụkwọ ọwụ
mana ọ bịa etu ọ na-ewe ọka mmiri were ụkpaka onwe ha na-akpọ ewuru wee wetazie ma veggie green ma akwụkwọ aṅara esicha yosi ngba ghọsịrị ya were ma ghọsịrị ya ịghọsịchichicha anya arịa na-ama anyị kakakakaka a wee gwọọ ya gwọchicha anya o wee kwuele anyị ya n'ebele iche otu ndị gboo enjoy ilo ndị gboo enjoy ọ bụzi akịdị wuti ọka o nwere nke a na-akpọ ịgbagwo ọka o nwere ede a na-akpọ ede nduko ihe niile ewuche nri ndị be anyị nya ka mama Anambra na-eti mkpu osi onye ọbụla mma ka ihe akọ vegetable akọkwa na anyị na-azụ ụlọ bee ihe ọbụla ị ga-esi jee kpachala ya mee gịnị tie ya si na-agbanatala ụmụnne ya kuchie n'ụwa ọsọ ụmụnne ya kuchie ọsọ ọ na-akụchi n'arụ mmadụ si na-agbanatala ya ọzọ saa tsokwu m wee na-ayọ ndị be anyị ka anyị na-chi ekenenụ na nni ndị be anyị etu na-ene m anya ụmụ ihe adị m ala ikuku ya ndị m na-ala ekinacha ma fịọ ọka agbọrọ agbọ ana m ewekwu green gwọọ ọkpa ịgba ọ na-atọ ncha ma mbogo sef yes so bikonu ka anyị na-chi ihe na-azụ na ndị be anyị na ụmụ pịtịpịtị ọya anụnwa kalịrị ọ mgbe eji bubatara anyị nri akwụchie n'iko ka ụmụ mpịampịa ọya niile eji wee bịa daalụ cheta na ihe mmemme a na-abịara gị na nkwado Solution Integrity Women of Nigeria C1 and NGO ọha na-eweta ihe mmemme nzọụkwụ Solution Governor onye anyị na ya nọ bụ Nweke Chinyere Elizabeth National Coordinator C1 onye nwa bụ onye na-abịa kwa Saturday wee na-etinyere anyị nnukwu ihe na-akpa na ata bụ ihe gbasara ezi ọnọdụ ahụike ịkwalite ezi ọnọdụ ahụike site na nke nwatakịrị wee lụọ na ihe a na-eri n'ezinụlọ ruo nke nne na nna onye nwa ka anyị na-akpa healthy living Nnonye Soludo mantra maka oge ọbụla ịkpọ ha na nwunye gọvanọ anyị afa ihe ọzọ ya na healthy living healthy living anyị wee zọrọ akpa wee bata n'ihe gbasara sports Chinyere afọ m ka ị na maka mgbe izi mmadụ gị amara m ị na-ejechekwa iji mana ị na-amapụzi ije mmapụ nje ọ ga-esi na mama dị egwu eji gwazi anyị ihe bụ egwu eji ahụ iji amapụ ije mmapụ ihe bụ egwu eji bụ na asị m na mma eso n'ofu ezigbo nwa because na ihe niile Nnonye Soludo na-akụzi maka arụ ike na mma esokwu na-eme the practice yes nwa wee bido wee solu wee jebe the practice every morning and every Saturday a na-eje eme sports maka mmadụ ịdị fit onwekwe n'ihe ọzọ a na-ekwu mgbe ị mechara ya gbatịcha aka etu gbatịcha ọka onwe ebe akwala kpụkọchara akpụkọ eji eme a few days wee chọpụta ihe a mama Anambra na-ekwu mgbe ụfọdụ ife ya ọ na-eme ọkpa etu iche na ọnwa 18 years ọ na-eme ọkpa etu ya na ndị 20 years gbagba ọsọ ọgbanarịwa n'ọsọ even governor himself na o kwere ihe dị n'ime ọnụ na Anambra na-egwu ka anyị sokenere je egwu ihe mgbe je wee bido ya bido ahụ ị na-afụ m wee na-ayọ ndị be anyị wee na-ayọ ndị be anyị sports amaka mmadụ ime exercise ọ mali mma biko onye ọbụla kunye emecheli ọ dị mfe ọ dị likwu gọọmenti ọbụla a na-emie yes ịnọkwanya n'uso n'ọka bịabịa ekwu eme square ndị bi nso na lodge ha na-eje a na-emie so ebe ọbụla dị ya nso ya nwee etu isi eme ka ọsịsọ gbaa anyị narị n'ụbọchị before ịmalite ihe ọbụla ị ga-eme n'ụbọchị yes ọ dị mma eji n'aka na ihe niile anyị na-ekwu na-adaba maka healthy living nkụzi nwunye gọvanọ na-enye anyị oge niile ka anyị na-etinye ọnụ ya na nke taata ihe gbasara ịkwalite ọnọdụ ahụike anyị wee na-asị ka njụọ gị onye ọma na-ege ntị kedu nke ị na-eme iji wee kwalite ọnọdụ ahụike gị na ezinụlọ gị ka o nwere ajụjụ ị chọrọ iji gbasara healthy living pap anyị kwu maka ya taata akara ị ga-eji wee jụọ ajụjụ ma tinye ọnụ ihe anyị na-ekwu bụ 0706 53 81 320 0706 5381 maọbụ 09049560826 healthy living Nnonye Soludo's mantra onye ka anyị kwudoro Hello, good evening. Ndị na-eme mkpọtụ a dịka ndị na healthy living pap na-eme mkpọtụ a Aha m bụ Helen Esemokafọ. Helen gaa n'iru. Okay, achọrọ m ịjụ maka healthy living pap. A na-ego ego ka ọsọsọ ndị ụmụazị ha pe mpe ka a na-elesi ya ka mmadụ enwere ike azụ na onye ụmụ ya pere mpe
ka a na-enye ka ndị ụmụ ya togotego ka e nwere ike inye na health center. Okay, Helen, ọ bụrụ na ị sị na mbido taa anyị kọwara na akamụ anụ bụ maka ndị kụ nwa n'aka ụmụaka dị malnourished. Akwa ịmụ ihe na nwatakịrị dị malnourished na onye ọ dị ka nwa anaghị eri ezigbo nne arụtasị arụ na ihe prezentị nwa ahụ ihe ka nwa ahụ ị chọrọ iwetara akamụ ahụ wee bịa health center. Ndị health center wee fịa n'eziokwu na nwa fitere na a ga-enye akamụ anụ nwa na akamụ a bụ free of charge. Onye ọbụla si gị kwụọ ụgwọ esi onye ahụ na ọ bụrụ eziokwu na free of charge fee or say ka nwunye gọvanọ kwuru ka a na-ekesa nya nwa ji aka ya wee provide the resources eji wee maa akamụ anụ nwa. So onye ọbụla si kwụọ ụgwọ esi ya mba na ọ bụrụkwa ihe ekwuru. If possible you report that person ka anyị mara onye si gị kwụọ ụgwọ maka inweta healthy living pack. Mana ị ga-adị sure na idujere nwa nwa na health center ọbụla dị gị nso ha ejiri aka confirm na nwa na-edere the healthy living pack. Thank you very much, Helen. Mana ụmụazị nọ na-emeghe ya ihe dịka ndị ṅụrụ akamụ healthy living pack maka onu ha na-ada ụda. Hello. Good evening, sir. Onye ka anyị na-anọ? Welcome, sir. Mere nwatakịrị ga-emekwa n'oke osote ejiri eme ya ka egburu child maka mmadụ na mmadụ ụmụnne na ụmụnne nwa nwatakịrị nwa ọsọ atụ vootu na nke a na-abịa ọ gaghị adị discriminated. O nwere onye dị ndụ fida ihe siri ike tụmụ nwunye gọvanọ tinye ngụ na mmezu otu everybody ebe humanity is not doing. Thank you. Thank you. Also, come here for everybody. Don't go no yarido. That the idea because you're going to come healthy living pack. Okay, sir. I'm on the governor now. No, what's your radio? Hey, ngoto akalia biko nwanne m o ịchọ ịkpọ ịgbatuo redio gị ọfụma ka anyị wee nwee ike ịnụ ife ị na-ekwu ka ngị nwa nnukwu ọnụ nke anyị onye ọzọ anụkwu wee mụta ife. Hello. Good evening. Good evening. Ka onye anyị na-anọ? Chinyere from Anisa. Chinyere gaa n'iru chi. Biko ọ bụrụ na ọ wepụtara maka ndị okenye biko ya laikịkwara ya. Chinyere dị malnourished na-achọla akamụ ndị okenye. Okay. Oh. Hello. Hello. Good evening, sir. Onye ka anyị na-anọ? Uhuru Chioma ezigbo mmadụ. Onye ka anyị kwudo? Dịkwaziala gị nwanne. Onye chọrọ nwunye gọvanọ Anambra steeti. Ya nwanne ekene ihu. Ya. Ọ ga-adụrụ ya mma nke. Dụrụ ya mkpụrụ. Dụrụ ya mma afọ. Dụrụ ya mma agwọ. Ike na-aja ga-enọ. Ife ga-eme ịwa ejide jiri na ya na-atụwa na anaka o. Ọ ga-adụrụ ya mma. Na ụmụaka ndị ogbenye ọ na-enye nri. Ọ ga-adụrụ ya mma. Eze a n'izu a na ọcha. Na eze n'ụlọ. Eze a bụ nwaanyị na-emere. Sir. Okay. Chinyere Nweke. Ebekwa m ofike Nweke amin. Ọ ga-adụrụ unu mma o. Onye Chineke ma nwaanyị gị na na-abụ nọ. Daalụ. Aha m bụ Ifeọma Akife. Ifeọma Akife. Yes, sir. Ọ ga-adụrụ gị mma o. Daalụ. Ọ ga-adị mma. Anambra steeti ga-adịlele mma. Amen. Ọ ga-adịlele ọbụla mma. N'afọ nke Chineke nke obi abịa ma. Amen. Eze anyị isu anyị ọcha, thank you. Eze anyị ekene gị, eze anyị isu anyị ọcha. Ọ na-esonyere anyị ihe mmemme oge nọ ndị Nzọụkwụ Solution Government ọzọ n'ụtụtụ. Hello. Hello, good evening. Good evening. Onye ka anyị na-anọ ezigbo mmadụ? Ya afọ mbọ ọdịrị Chukwu ile odigwe. Ka ebe isi akpọ? Esi m n'ebe ogbu nke akpọ. Gaa n'iru sa. M ji ofere a na-ekele nwunye gọvanọ na atụmatụ ọma nke o wepụtara ndị Anambra. Na ọ dịghịkwa n'izu na njọ ụbọchị a. Ọ dịghịkwa n'ife ncha mfe ma ọ bụrụ ndị be anyị. M na-ekele ya rinne na-ekelekwa gọvanọ na nwunye maka na ọbịa na-eme ọfụma mere o ji soro ya na-eme ghọtago. So ajụjụ nwere eju bụ na ya hụ akamanwa every health center na Anambra steeti ka a ga-enweta ka ọ nwere particular health center ya abaga ọ bụrụ na ebe ahụ ka ọ dị ka every look and try ka ọ ya abata. Okay.
ọ dị na health center niile dị na Anambra State, health center niile ọ bụgorozie na ije ọbụla ọ bịara na nke ndị ahụ ha dara etie gị, mana health center niile ka nwunye gọvanọ gbara mbọ ịfụ na ọ dị na ya na health center niile, mana chetakwa na ngwa gị na ọ maka ụmụaka dị malnourished, ụmụaka anaghị eri ezigbo nri, ọ ka ọ bụrụ na mma ya na pịa enweghị ego ha ji egote ihe ọṅụṅụ ma ọkwọtanụ soya beans wee na-etinyere ya n'aka, ma nwunye gọvanọ wee jiri aka wee prepa anya ka ọ ya bụ nwatakịrị ahụ na-eri ahụ ya wee doo njita maka ụmụaka arụ adịchara mma, adịghị otu ha kwesịrị ịdị malnourished, adọ na nkịtị anaghị ele na nkịtị ka nwunye gọvanọ na-ekesi ya, and a na-enye ya ana monitor progress na monitor development nwatakịrị ahụ wee ruo mgbe ọ dịrị otu o kwesịrị ịdị. Thank you. Hello. Hello? Hello? Onye ka anyị kwudoro? Osi gwa m n'aka. Hello? Usoro nzikọrịta ozi. Hello? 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 Good evening, ma. Good evening. Onye ka anyị kwudoro? Ọ ga-esi na Amadi akpọ. Gaa n'iru ezigbo mmadụ. Biko, nwa mada eri nri ya tu efi ala adịghị ya, but onye health center ọbụla ka m nwere ike ije wee ọkwa na Amawbịa ka ị nọ kịta? Jee na health center Amawbịa, ọ dị na unu nsonu na welfare Amawbịa, ilo present that child ha na-enye arụ gwa ha na ịchọ healthy living pap. Okay, ma, thanks, ma. You're welcome. Mechakwa inye anyị report na-adabere go ka anyị ga-achọkwa ịmaka osi wee je. Hello? Hello? Kwarapụ. Good evening. Onye ka anyị na-anọ? Ka ebe isi akpa anyị? Ọka? Gabe ya n'iru. Ana m ekele nwunye gọvanọ na Amaka wepụta ndị ga na-edozi ụmụaka anyị ahụ ebe nkụlụgọsi wee makasịrị. Ana m ekele na dịgasite gozie onye n'aha Jizọs. Dịka ka m a na-ekwuwe anyị. Hello? Ọjọọ ozi ajụjụ ọ na-ajụ ọdọbiri, biko kpọghachi anyị n'oge anyị oge nọzi na nchịkọta anyị ga-amalite ịmụ ya akpọ na nke taa. Ọ dị mma healthy living. Chinyere dịkwa ka anyị repeat topic ya because ọtụtụ ndị ka chọrọ ịjụta asị ihe gbasara healthy living, ma ọ dị very important. This healthy living pap dị very very important. I think we are going to repeat it ka ndị chọrọ ịjụ ajụ wee nwee ike jụtacha, ma n'ebe a ka anyị na-achịkọta ya nke taa. Healthy living, Nnonye Soludo's mantra, okwu ọ na-akpọ n'ọnụ kwa mgbe na-ekwu ihe gbasara ka a ga-esi wee kwalite arụ ike anyị, maka na obodo nwere arụ ike bụ obodo bara ọgaranya. Onye ọbụla na-anya pịkọ ifu na o nwere ife ya na-aga n'obodo a. So nwunye gọvanọ chọrọ from childhood to adulthood ka arụ ike bụrụ nke onye ọbụla. Aka m bụ onye nke gị na redio Ifeọma Ife na-asị gị dara maka isonyere anyị. Chinyere Nweke Adandibibe Ekie n'isi ọnọcha, National Coordinator Solution Integrity Women of Nigeria Siwon bụ ndị na-akwado ihe mmemme a. Kene ndị gere anyị ntị, ndị be anyị ka emesịa na-elekwa na ezigbo nri. Kene Chief of Staff Maazị Chief Ernest Ezeajughi, Chief of Staff to the Governor of Anambra State, bụ onye si anyị gaba gasibe ike na egwu adịrọ. Anyị na-asị adalụsa na-ekenekwa PA nye Maazị Obedi Agụlọka o sokwa wee na-eti n'egwu, so n'egwu na-ekene ndị niile kpọrọ anyị n'ụbọchị tata, na-asị Chineke gọzie unu niile. Ọ ga-adịkwa ụbọchị Satọde ọzọ ma were ọkara gafete elekere 6 nke uhuruchi ka ọ dị.